because only what this video ka me talk na share button nke to salmuzia. Onwe some people nka na ishe ka hapụta openly gwa Ijele Chukwuka that no metal here. He went too far. He went too far. Let us learn how to call a spade a spade. Let us learn how to call a spade a spade. So many people kugosiota nolo if I had a chewu ki Ijele puta ka ha we maputa kwa okwu. Why can't you tell somebody if you melu no do homma? Yes, agreed. You may not like somebody. Another person may not like somebody. Another person may not like somebody. Unu when you unite here as a common enemy against that person. So anything unu na-eme onwe ife ya do unu njọ, but the same amount ahụ, the same sense of judgment ahụ unu na-eji agwa Ebuka Obi na ometahe. Worugodu na egwu Ijele na ometahe because jekwa n'ihu Chukwu je n'ihu mmadụ ometahe. Nwe ofife na ada agwa ndị mmadụ ha che na ekwu okwu na-eme fake miracle ha na-eme na eluo na court n'ife aya agwa ha awụ ha je kpọta n'ife aya agwa ha awụ si kpọta onye kpuru isi ka agwakwa onye ahụ ka o mee ihe ka ọ fụ ụzọ ọ n'ife aya agwa ewu si je kpọta onye mere ngwọrọ ka o mee onye ahụ ka ọ fụ ụzọ ka mee nke ọ ga ije ha che n'ọnya na-etu a ka esi wee na-ekpe ikpe ahụ na court ha ma ọ na ikwu na mmadụ na-eme fake miracle ije kpọta onye o mere fake miracle ahafụ. What they need is evidence melu iji wee kwu na onye ahụ na-eme fake miracle, and that is one thing they fail to understand. Ọnwụ na ikwu na mmadụ na-eme fake miracle abịa na court ihe eje provide onye ahụ emelu fake miracle ahụ efuru wee kwuo na onye ahụ na-eme fake miracle. Mana ụfọdụ na-eche na ya eje kpọta onye kpuru isi ma onye ngwọrọ si ụgụ mezie ya ka ọ fụ ụzọ ọgụ mee ya ka ọ ga ije. That is the brain ma ha ghọta ndị bayi na-possess. And when you try to advise them, they feel maybe no in your place to say it. Na ikwu na mmadụ mere arinji ihe eje kpọta onye oji wee mee arinji ahụ. Ihe eje kpọta onye oji wee mee that arinji. And anything is not even the case of Mamu Mushu. What are you even going to hold Ebuka Obi with? Did Ebuka Obi mention the name of anybody? Did any Ebuka Obi mention the name of anybody? So in the case of that Mamu Mushu, when you get to court, how are you going to prove that Ebuka Obi blew fake amuma against Mamu Mushu? These are simple technicalities that will land you in prison. But only take your time. These are simple technicalities that will land you in prison. No, will need take your time. You got to go. So manana when the mother I got it's high time it's high time the buy bidore all these technicalities. It will help you. Yeah. Case you a little thing in my home, ye make you na and when the mother you can't come out on a Facebook that half a mother morning, afternoon, night. Ijele went too far. Even Ijele even started threatening everybody around. Who are you trying to please? Who were you trying to please, Ijele? Kelonyi na choki please, yeah? All those people you are trying to please, blow your relations, blow your anything. Most of them don't even like you. I've said it a countless time. They only found out that name were a common enemy with them, which is Ebuka Obi. They decided to support you, whether in a meta or in a meta. Now Ijele on a detention. Where Kelebe all of them now? Kelebe all of them now. Yeah? Kelebe all of them now. Let us tell ourselves the truth and let us always call a spade. A spade. Others name if a spade. A boy shovel. Ebuka Obi kwogalalam. Okwu enwe anything to do with you. Okwu enwe anything to do with anybody. Una agoshari ya nenu. Okwu ha maka priest. Una agoshari ya nenu. Okwu maka moto. Una agoshari ya nenu. Okwu maka onye police. Una agoshari ya nenu. Nko unu okwu na. Una agoshari ya nenu. Yeah? But ndị mmadụ na-ekwu na aka inyo na-ekwu a lot of things. Cooked up stories that you know when you get to court you cannot prove. Do you think that court is here to share your emotion with you? The answer is no. In court you have to prove your case beyond every reasonable doubt. Isi na mmadụ gburu mmadụ ichekpọta onye o gburu. Isi na mmadụ ji egbe gbawu mmadụ
they are not in court to test whether na egba ya gbawu mmadụ. No. If you na court ka ime ewu ka ije kpọta onye ahụ gburu and except na ịkpọtara onye ahụ gburu, you are not going free. You are not going free. Mana ọ na-eme ndị mmadụ pụta Ebuka Obi fake miracle, Ebuka Obi fake prophecy. Ndị niile ahụ buru prophecy ahụ ị na-afụ na Facebook na-asị no fake prophecy. Can you go and provide any single one of them ka ọ bịa kwuo na prophecy ahụ eburu n'isi no fake? Ongu onye conclude no fake. Nwee reason ihe eji wee prove the court na ife ahụ buru fake. Whereas na ndị buru amụma ahụ na ya, and some of them akpọla afa wee bu amụma are the willing onwere amụma mbịa na celebrate ebe Ebuka buru amụma maka ezugo. Now isi no fake amụma ka ọwụ akpọje court ka bịa kwuo no fake amụma, ya bịakwa nkpọta mmụma wezugo ka ngwa no fake amụma ka ọwụ. What of them just ebe agwa yes na amụma ahụ buru n'eziokwu na amụma ahụ buru n'obutere kedu ife ihe eme? These are simple things unu need. That is why nji wesi ị na-ekwu okwu mmalụ ka isi ekwu okwu, mmalụ ka isi ekwu okwu. Noise ya na-eme na Facebook, I dey make noise na court. Ije na court the most quiet place, though capable of sending you to the most quiet place in nwekwara isi ike ije. Quietness equals to quietness. Owe nya egwu ya dak n'isi mana onwe onye na-akụrụ egwu na agba. Kwa iri na onwe n'ugwu. Ọ na-achọghị igbu Ijele eziokwu. Ijele na ọ na Facebook na-threaten onye ọwụna, na-ekwu a lot of things, na-egosi na-apụtụrụ onwe n'ọdụ above the law. Do you even know that now sometimes, let me even say it in a case where you are right. Do you know that now sometimes ni nwere ike do right, but the way is we conduct onwe nwere ike ime it wrong. For example, na mmadụ gburu mmadụ ọkwa mere ife ọjọọ. Does it permit you to go and bukwa onye ahụ e commit go crime? Ọ na onye ahụ gburu mmadụ mana onwe onye nwuderie and onwe any evidence nwere ihe eji wee prove na ogburu mmadụ. Ngọnwa wee jekpuo mmadụ ewe wote evidence gosiri na ije gbu mmadụ nwanne ị na-eje nga ọ na-egburu egbu. This is one thing need ka ndị mmadụ mara, and that is why nji wee gwa ndị mmadụ na ha manage your emotion so that your emotion will not destroy you. Onwe ndị na-enwe hatred and bitterness n'ebe mmadụ nọ megidoye wee wole aka ha wee kwawuo onwe ha na trouble due to their utterances, the way they carry themselves. Iwolie wee kwawuo onwe na trouble. Mụ na na-enwe okwu like hom iblog bịaba bem ịdụ ha wee na bịa bem no nkwere ka ọnwụ na okwu a mụ na na-enwe no mmụdụ wrong no mmụ chọrọ okwu mana ịma ha na nwere ike ịbịa bem mesia up ya akọrọ motu bo ube ma ndị ya eburie and ya gopụnie ya gopụnie. So let us learn how to tell ourselves the truth before we ekwu na Ebuka Obi na respond to everything, before we ekwu na Ebuka Obi na eme nka, before we ekwu control godunu ndị na-anyụ ife ha na-esi. Ọkwọnụ na mmadụ kwuru butere ife asara ya, ọ na ikwuru okwu butere ife asara. Every action will equal reaction. Now, if you made the action, you won't go and tell the other person how to react to that action. Before. A word is enough for the wise. Or caution go to Ijele when if you he took it too personal. He went from normal criticism, but personal and direct. In fact, towards somebody who is not your brother, who is not your relation, who is not even doing business with you. People na kologaka, na entertain people. E wota video ni Ijele melu maka Zion ministry. It is all too appalling. That's ife no somewhere na akulu onye egwu. Even the one of the powerful, even the one of the powerful in Nigeria. There was a time in Nigeria, Ojo Sokari Jerunga. There was a time in Nigeria, DSS arrested Evanyoba. There was a time in Nigeria, OBJ Jerunga. In fact, most of the great men I went to that for the name of test to go either police cell or prison yard. So how can you be programming yourself to be more powerful? Why name and banking on when bamba but they are also not resistant to going to prison. So let us sometimes how people are exhibiting ignorance on Facebook. And Ijele was saying a lot of things. He even came to Lagos. Blew the same thing now in Lagos. Who can only naturally impress ya? Okay, those people are naturally impress ya or gonna hand on a detention now. Okay, how one money better if you money better alone. Koya won't consequences sepotana, Iburie, Kariama.
n'imeta emekwana ife anọdụ ka n'iji maka enyi nwaanyị ji ije ghọrọ ube mmadụ wee jide wee kwupụsịcha were ujeti na prison enyi nwaanyị na-akpagharịkwara onwe jere chọta enyi nwoke ọzọ ngwa nọzie na prison na-eri arịrị na-ebe akwa. That is it. Yeah? That is it. Ha na-akụrụ gị aka ndị arụrụ ana ịpataghị ndị polisi ịpataghị ndị politicians na-ekwu ife niile and the pride abaha mmadụ isi ebido mewe a lot of utterances. That is why I made you like too much of that hailing and validation. Always try to be yourself. They really push him too far, and he really went too far that he really needed somebody to call him back to order. Really, he needed somebody to call him back to order. And I hope that this time around that he will learn the kind of lesson that the GO learned from Bobble, so that he will learn how to trade with caution. He was too careless with words. He was too careless with action. He was too careless with everything. Let the truth be told, and let Ijele hear this truth when he comes out. I hope he will make something out of this truth, because Ndahanyana cannot tell him this truth, but only somebody who can reason beyond the roof here can be able to look him in the eyes and tell him the truth. And this is the truth, and this is the only truth he needs to hear. I can become one known work as you go.